na ihe oge ya ruru ma mewe abụghị ụsa ụkwa ruo nnọọ oge ya ọ dara onwe ya ebe achọkọtakwanụ mma ekwu abịa nnọọ gbama ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ Igbo mụrụ m bụ akụkọ ụwa nke taa bụ Fraịde abalị 29 nke ọnwa asatọ nke afọ abụ 2025. Ọ bụrụ na anyị tụọra m ntị gị n'ala ka ute ị ga-anụrụ na otu pati PDP ahọpụtala otu kọmitii ndị ha ga-edu n'iyi ọrụ. Ị ga-anụrụkwa na ọtụtụ ndị mmadụ atọrọ na steeti Zamfara enwerela onwe ha. Ma nụrụkwa na Tinubu awụọla ọkpajam n'ala n'isi ala anyị bụ Abuja dịka ọ gachara mba Brazil. Akụkọ ndị a na ndị ọzọ ka ị ga-anụrụ n'ọnụ m n'ụtụtụ a. Onye ga-akwọ gị n'ụgbọ na nkịta bụ m onwe Nwaada Nwokocha Clara. Dịka ha gaji inwe ọgbakọ NEC meeting ha n'abalị 15 nke ọnwa Nọvemba nke afọ abụ 2025 anyị nọ n'ime ya, otu pati PDP adịla nnọọ njikere idu n'iyi ọrụ otu kọmitii ama dịka National Convention Organizing Committee ha n'iyi ọrụ n'ụbọchị Tuzdee bụ abalị 2 nke ọnwa Septemba bụ ọnwa ọzọ na-abịa abịa. Ya bụ ọgbakọ a bụ nke ga-ehi odo na Ibadan Bichi steeti Ọyọ bụkwanụ nke a ga-anọ na ya duo ndị kọmitii a n'iyi ọrụ. Otu NEC nke otu pati PDP nabatara ya dịka ha na-enwe ọgbakọ nke otu narị na otu nke otu pati ahụ. Ka ọ dị, onye ode akwụkwọ mgbasa ozi ọhaneze nke otu pati PDP bụ Honorable Debo Olugunagba apụtala ma kwuo n'otu kọmitii a ga-ahazi ma chịkọta ya bụ ọgbakọ NEC otu pati PDP gaji idu n'iyi ọrụ n'abalị 2 nke ọnwa Septemba ọnwa ọzọ na-abịa abịa. Ya bụ ndị otu kọmitii a ama dịka National Convention Organizing Committee a ga-edu n'iyi ọrụ gụnyere gọvanọ steeti Adamawa bụ Amadu Finitiri bụ onye isi oche ha, gọvanọ steeti Ọshụn bụ Ademola Adeleke bụ osote onye isi oche ha, nakwa gọvanọ steeti Enugu bụ Peter Mba bụ onye ode akwụkwọ ha. Mmadụ dị 142 bụ 142 persons atọrọ site nnọọ n'aka onye ọkpa egbe bandit ama ama bụ ndị si na kansụl ime obodo Kaura na Mado dị na steeti Zamfara enwere n'onwe ha site n'aka ndị ntọrọtọrọ ha. Ọ bụ onye ọrụ nchekwa doro anya bụ nwa amadi amadi ka Zagazola Makama bụ ya mere ka ọhaneze mara maka nke a n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee site nnọọ n'ọdọ nzirịta ozi akara X ya. Ka ọ dị, akụkọ a nụrụ kwuru na atọhapụrụ ndị a n'aka onye isi ndị ọkpa egbe bandit ama ama tọrọ ha bụ onye ama dịka Muhammadu Dansandiya n'ụbọchị Wenezdee gara aga. Obodo ndị atọrọ ndị a gụnyere obodo Gadawa, obodo Kambarawa, obodo Maguru, obodo Kuya Madaru, obodo Kagara, obodo Yankaba, obodo Madira nakwa obodo Dogo Daji bụcha obodo ndị dị na kansụl ime obodo Kaura na Mado dị na steeti Zamfara. Atọhapụrụ ndị atọrọ dịka o jichara nkeji 30 gata elekere 8 nke ụtụtụ nke abalị 27 nke ọnwa Ọgọst a anyị nọ n'ime ya ma kpọga ha n'ụlọ ọgwụ dị na kansụl ime obodo Kaura na Moda iji hụ na enyochasịrị ha ahụ ma nye ha ọgwụgwọ zuru oke tupu a ga-akpọgara ha ndị nwe ha. Onyeisiala Bola Ahmed Tinubu esila mba Brazil ma wuo ọkpajam n'isi ala anyị bụ Abuja dịka o jiri nkeji 20 gata elekere mbụ nke ụzọ ụtụtụ ụbọchị ụnyaahụ bụ Tọzdee dịka ọ na-eme ya abalị 3 onyeisiala tọrọ ụdọ gawa mba Brazil ebe ya bụ njem ahụ metara mkpụrụ nkwekọrịta n'etiti mba Brazil na ala anyị bụ Naịjirịa site nnọọ na mkparịta ụka dị elu ha nwere iji nye aka mee ka mmekọrịta dị na mba abụọ a sikwa ike n'ihe gbasatara akụ na ụba nakwa ndọrọndọrọ ọchịchị dịka mba abụọ a kacha
mba ndị ọzọ na mpaghara ọwụwa anyanwụ. Ka ọ bụ ụgbọelu onyeisiala bụ presidential jet bulatara onyeisiala n'ọdụ ụgbọelu Nnamdi Azikiwe International Airport dịka ndị ji aka oke n'ọkwa ọchịchị ala anyị nabatachara ya. Ndị nabatara onyeisiala Bola Ahmed Tinubu n'ọdụ ụgbọelu Nnamdi Azikiwe International Airport gụnyere gọvanọ steeti Plateau bụ Caleb Mutfwang, gọvanọ steeti Kaduna bụ Uba Sani, gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma nakwa gọvanọ steeti Kwara bụ Abdulrahman Abdulrazak. Gọọmenti steeti Ebonyi ewelikwuola ụgwọ ọnwa opekata mpe bụ minimum wage a na-akwụ ndị ọrụ steeti ahụ site nnọọ na N$70,000 bụ 70,000 naira minimum wage wee ruo N$90,000 bụ 90,000 naira minimum wage. Ọ bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi nakwa nduzi uche ọhaneze bụ Ike Ụwa Omebe mere ka ọhaneze mara maka nke a n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee dịka ndị nta akụkọ nọ nnọọ na-agba ya ajụjụ ọnụ gbasara ka ọgbakọ ha siri wee gaa. Onye kọmishọna kọwara na ihe merenụ ejiri welikwuo ụgwọ ọnwa a na-akwụ ndị ọrụ steeti Ebonyi bụ maka ọdịnamma ndị ọrụ steeti ahụ ma kwuo na a ga-ebido ozugbo ma kwụnwa ha ya bụ ụgwọ na-egbughị oge ọbụla. Otu pati African Democratic Congress bụ ADC n'aha mkpirisi bekee apụtala ma kwuo ya hoo ha na ha ga-agbaso ụkpụrụ ijikọ aka ọnụ họpụta onye ga-eji ọkọlọtọ nke otu pati ha wee zọọ ọkwa onyeisiala Naịjirịa na ntụliaka elu onyeisiala a ga-eme n'afọ 2027 na-abịa abịa bụ consensus. Ka ọ dị, otu pati ADC kwuru na ha ga-ahọrọ ime ntụliaka elu primaries ma ọ bụrụ na ndị kwesịrị iwere mpekele akwụkwọ tiketi nke otu pati ha kpọọ nnọọ ekwe nkụ inwe nkwekọrịta n'etiti ha iji hụ na ejikọtara aka ọnụ ma họpụta onye ha chọrọ. Ọ bụ onye odeakwụkwọ otu pati ahụ nye ọhaneze bụ Bolaji Abdullahi mere ka ọhaneze mara maka nke a n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee dịka a na-agba ya ajụjụ ọnụ n'otu ihe onyonyo TV ọ bụ. Igbo ọma na-ege ntị ọgwụla na ya bụ akụkọ ụwa nke ntụtụ a mana gaghachikwanụ ya bụ isi ndị ahụ anyị lechara anya ma kwaba okpo. Ọ bụrụ na ị tụrụ m ntị gị n'ala ka ute ị ga-anụrụ mgbe agụpụtara gị na otu pati PDP ahọpụtala otu kọmitii ndị ha ga-edu n'iyi ọrụ. Ị ga-anụrụkwa na ọtụtụ ndị mmadụ atọrọ na steeti Zamfara enwerela onwe ha. Ị ga-anụrụkwa na Tinubu awụọla ọkpajam n'ala na Abuja bụ isi ala anyị dịka ọ gachara mba Brazil. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a ka mụ onwe mbụ nwaada Nwụkọcha Clara bụ onye si n'olu ngere wetụgharị ya n'olu Igbo ji asị gị ịgbalịala maka ige ntị biko nọrọkwa ebe ahụ agarịla agagharị dịka m ga-abịaghachi na nwa mgbe nta ịbịa wetara gị ihe omume anyị bụ nzukọ ụmụ Igbo. Ndewo maka ige ntị.